Usekwu Igbo ebidokwalano Usekwu Igbo amalitelano Usekwu Igbo amalitelano ebidokwalano ekweji amalitelano Imanu Usekwu Igbo ebidokwalano merechi mara n'Igbo Usekwu Igbo amalitelano ebano ebidokwalano Usekwu Igbo amalitelano Abianu Usekwu Igbo Ifeoma Esione Imanu Usekwu Igbo ekweji Obu ebano Obu ebe m na-aga Ngwa soro Usekwu Igbo ebidokwalano Usekwu Igbo amalitelano Usekwu Igbo amalitelano Obu ekweji obidokwalano amalitelano obidokwalano Usekwu Igbo ebidokwalano merechi mara n'Igbo Usekwu Igbo amalitelano Usekwu Igbo amalitelano obidokwalano amalitelano Igbo ndị ọma ekenekwa m ana m anabata unu ugbu a na emume Usekwu Igbo. Asị m nke onye chiri ya zelu. N'ụbọchị taa anyị ga-ewetara unu otu ụzọ esi eri ji abala. Ịma na asị na achọba afụ ada akọ na aba nwa dibịa. Achọba afụ ada akọkwa na Usekwu Igbo. A na-esi ji abala esi na-eri. A na-eri eghe, a na-akwọkwa ya akwọ wee sie rie. N'ụbọchị taa anyị ga-ewetara unu ụzọ ọzọ esi eri ji abala. Anyị ga-eghere unu akara ji abala. Dịka omenala anyị si wee dị n'Usekwu Igbo, tupu anyị egosi unu otu anyị si eghe ya bụ akara, anyị ga-ebugodo ụzọ gosịara unu ngwa nri anyị ga-eji wee ghere unu ji abala. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ji abala. Nekwe ya. Ụfọdụ na-akpọ ya mbona, ụfọdụ na-akpọ ya mbana. Nke ọ bụla ịkpọ ya, ọ ga-aza gị ji abala. Nekwe ya. Nke a bụ ose ndụ. Nwekwara ike iji ose ọkpọọ, mana ose ndụ na-abụ kpoo na akara. Nekwe ya, ose ndụ. Nke a bụ yabasị. Nke a bụ mmanụ ọpapa. Nwekwara ike iji mmanụ nri, mmanụ Igbo, mana nke nchọrọ iji bụ mmanụ ọpapa. Nekwe ya ebe ya ka anyị ga-eji wee rie. Nke a bụ nnu. Nke a bụrụzie ịsha ma ịchọ akwọgom ya akwọ ma ịchọ. Ị na-anya efu na ewetara m obere ịsha ọ maka achọ m. Igbo nwe m, ngwa nri anyị ga-eji wee kwadoro unu akara ji abala ozugokwa. Ka anyị mezie ya otu esi eme. Ka anyị bịakwa. Anyị ga-ebu ụzọ bachasịa ji a tupu anyị akwọba ya. Ji abala. Sọsọ ife na-ada eme ji abala bụ esu ya asụ. Ada asụ ya asụ. Igbo wee sị, gwanụ m ife m ga-eme ji abala ka e wee sụọ ya nri. Sọsụsụ ka ada asụ ya. Akara ji abala. Ka echetara m mgbe anyị na-eri ya. Mgbe m pere mpe, nne m na-ada eghe.
Gwara m unu Igbo nwere nnu. Ama ka esi eme azụ o wee gbakọ maka asị na aka mere azụ mgbakọ. Ji abala. Aí sai a milho. Anyị asasigokwa anya bụ ji ka ya kwọzie. Akara ji abala. Onye taa obialu ji. Onye taa obialu. Akara ji abala. Chetakwa na ị na-akwọ n'eze aka gị. Anyị akwọcha. Ihe anyị ga-emezi ugbu a bụ ịsa ose a maka obube ka anyị ga-ebie bee ya kịrịkịrị wunye n'ime ife a bekwa yabasị wunye. Anyị asasigo ose na yabasị. Anyị debezie. Basta.
tinyezie ịsha dịka m gwara unu na ọ ma ịchọ obere ịsha. Tinye nnu. Ejizie aka gị gwọkọta gị. Tinyekwuo ya obere nnu. Dịka mma, ụfọdụ mmadụ na-ekwu na ọ na-aga faghebe akara a etinye ya na mmanụ ọ gbasasịa, mana achọrọ m ịkọ n'ihu ịkwụsịa ya gwọkọtacha ya otu a ịhapụtụ ya nwa mgbe ka ọ nọkọta ọnụ jikọta onwe ya ọnụ ekpunyezie ya na mmanụ ọma mgbasa. Otu a si mechaa ya kịta aga m ahapụ ya nwa mgbe ihe dịka nkeji 5 maọbụ nkeji 10 jikọta onwe ọnụ ekpunyezie ya na mmanụ ọma mgbasa ka anyị chebe. Ugbu a anyị ahapụtụgo ya ka ọ kpakọta onwe ọnụ ka o wee nye ife achọrọ. Ụfọdụ mmadụ na-etinyekwa nke fa na friji ka ọ jụọ oyi. Ọ jụọ oyi tinyezie ya na mmanụ ọma mgbasa. Akara ji abala ka anyị mekọta. Ọ gbakọtago onwe ọnụ. Ugbu a ka anyị tinyezie mmanụ a ga-eji ghee. Kwana ka ọ dị ọkụ nnukwu maka ọ dị nnukwu ọkụ ọ gbasasịba agbasasị. Ọ bụrụ onwe ike ọ bụrụgodu na ọ gbasasịrị ọ dị nnukwu ọkụ mpụta ya bịa ghee eghe ime ya dị ndụ. Anyị nene ma mmanụ ọdịgo ọ dịghị ọkụ. Ife m tinyere n'ime ya bụ yabasị ọ dịghị ọkụ. Akara ji abala. Ifu ka o si abanye. Ọ ta agbasasị agbasasị. Akara ji abala. Ka anyị gbanyenata ọkụ. Ugbu a
Anyị ga-atụgharịbazi akara. Ọkwa na ha afụ ya. Onye si na nke ya na-agbasasị agbasasị, ị na-afụkwa ya. Ikele ya. Ebe o! Asị m na achọghị afọ a ga-akọ n'usekwu Igbo. O weta aka ife dịzi ka mkpụrụ nkeji ole, ife dị ka mkpụrụ nkeji atọ nke eghe, anyị akwụsịa. Akara ji abala. Ị na-anyefu na onye be gị ife achọ. Ọ ga-egokwa akara ji abala. Asị m na onye taa obialụ. Akara anyị eghegokwana onye ego ife achọ. Gịnị? Akpọtụba Usekwu
akara ji abara. Papa gwara m unu na ọ dị ụzọ dị iche iche esi eme ji abara ihe na-eri. Ifugonu. Igbo nwe m nekwana ya. Akara ji abara. Unu afugonu ka anyị si wee ji abara wee ghere unu akara n'ụbọchị taa. Asị m na ọ bụrụ na Usekwu Igbo abịarutebe n'ama nna gị, zitere anyị ozi ka anyị gosipụta ụwa nri eji wee malụ ndị obodo gị. Ọ bụrụ na nke nsiri taa dị unu mma, ọ ga-amasị m ka ị nọnyekwara anyị oge a n'izu ọzọ ma zitere anyị ozi n'akara Facebook anyị. Akara Facebook anyị bụ www.facebook.com/Usekwu Igbo. Aka m bụkwa nwanne unu nwaanyị Odoziakụ Ifeoma Esione. Awụsa m ọwara m ka m fụzie unu n'izu ọzọ.